Ebe anyị daalụ m nke a bụ okwu m gwarụ ụmụnne m one Nneka Nwakuna, Injinia Josiah Collins na ndị enyi m ndị otu m n'otu anyị na-akpọ Igbo conversation. Ife na-emebi ife n'obodo wu ifu ebe ihe ekwu okwu gba nkịtị. Ruo n'ife dịka ofu ọnwa ma ọnwa na-abụ nji wee notisie nwanne anyị nwaanyị a na-akpọ Nneka Nwakuna. Mfu na ife ọ na-eme dị mma, nọọ ife ya wa enyeri aka gbazie ọbara anyị nche uru. Emechaa mfu na o jekwara na o mekwara ife dị oke mkpa onye Igbo ọbụla ga-eme. O mere o jee n'ọfisi Prọfesọ Francis Duru chịkọta akwụkwọ a jee n'ọfisi Francis Duru na Lagos chịkọta ya. Onye Igbo ọbụla si na ya na-achọ ọdịmma ndị Igbo ya gụọ akwụkwọ a. Ata m ekwe maka na ọmụ deri ya, ọ bụghị mụ deri ya, Chukwu nyere ya ndị Igbo ka ndị Igbo mara ebe ha mara ka ha si badre n'ọfịa, mara na ha pụziri n'ụzọ banye n'ọfịa. Ọ bụghị mụ deri ya, Chukwu deri ya. It's just no use aka m wee dee. Then emecha mụ na ya kpaa nkata, ghọta ebe o si abịa, ghọtakwana ebe ọ nọ. A na-ekwu ka na aka ọ bịa ofu meeting na onye Igbo ọbụla dị serious kwesịrị ịda abịa. Peter Obi kwesịrị ịbịa, Zik kwesịrị ha kwesịrị ibidie meeting omenala defenders. M nọrọ ebe ahụ, onweghị onye Igbo nọ n'ụwa kịta ekwesịghị ịnọ ebe ahụ, because kedu ife onye Igbo ya sị na emere na emebe. Ọ bịa ebe a jụkwa ha jụọ na ọya ajụ, anyị zaa ahụ na anyị nwere ike ịza. Anyị bụ n'obi na ọya kọntinu na-abịa maka ma eme ife ndị oyibo na-akpọ digression nwa obere. Onwekwu ka solve Igbo problem a without ịnashi ya na the real omenala. Ọ chọrọ ịsolve Igbo problem, ọ chọrọ ka ndị Igbo settle secure, ọ chọrọ ka ndị Igbo kwụsị igbu onwe ha, ọ chọrọ ka ndị mba kwụsịkwa egbu ndị Igbo, ọ chọrọ ka ndị Igbo jidekwu ya n'Igbo. Ife niile enwere nke ya work without ndị Igbo ịmashiga na omenala. Ndị Igbo nwere ike continue na waste their time na-achọ solution outside, mana ọdụghọ outside adị mma prove ya na vidiyo ya. Migration m chọrọ ime kịta ahụ England ị na-ene anya, ọnya produce United Kingdom, nya produce United States, nya produce Australia, Canada, New Zealand. Nke ahụ ndị bara uru ha produce ka mkpọrọ achọzị m ịkpọwa Nigeria, ha nọ ha produce kwuru ha. Ife produce England ahụ Church of England. Ife produce England a produce ife niile ahụ Church of England. Ọ daha n'elu, ọ bụghị technology, ọ bụghị ọsịkwa ya ọsị ha, ọ Church of England produce ife niile na produce America ị na-ene anya. So mana m fụrụ na ọwụ na ya continue na-asị Nneka sikwa ụzọ ha na-aga, ihe ọ na ha eme ya adụkwa ka ife ndị ọzọ ndị Igbo bidoro. Ndị okenye gara ịgba ha okirikiri nyere ha ka hazie. Abụrụkwa m okenye mana Chineke si mmụ jee buo ndị Igbo ahụma nkịta. Ana m ebukwana ya. Ada onye Igbo ọbụla enweghị mental illness ga-ama na mmụọ Chineke si mere ihe na-eme, maka onweghị onye nna ana kọbọ, onweghị onye nna ana fọndịn. Ego nka nji eme ya. And edenara m ndị Igbo akwụkwọ 25. Ndị Igbo amaghị value of akwụkwọ ndere ndị Juu nwe. Akwụkwọ m nọ na Library of the State of Israel na amarọ nọ n'ebe ahụ. So Nneka ị na-ekwu ndị Igbo n'ụwa ọtụtụ nwaanyị ka amụta ụmụ ndị bi n'ala Igbo. Ofu question ka m chọrọ ịjụ, ma ọ question na-abụ ka ị wee ghọta na ị kwesịrị isi gatụ azụ obere. Ndị Igbo ụmụ niile esi ndị Igbo mụọ na ha mụchakwanụ
ụmụaka niile a na Lagos gbanasịa Lagos gbanasịa Amerịka gbanasịa ebe niile a na-agbajesi na Abuja ha nọrọgo n'ala Igbo ahụ ịchọ ka ha nọdụ. So na ọ dị mkpa ịchọpụta ife ndị Igbo ji apụ n'ala Igbo maka ife ikwuru si nnụwa nwaanyị hinne ka e wee mụta ụmụ dị mkpa, but the question bụ kedu ife ha eme ndị ahụ a ga-amụta ka ha wee nọ n'ala Igbo. O nwere ndị nọ n'Amerịka nagoro n'ụlọ mụọ nwaanyị, ha na nwunye ha nọ n'Amerịka, nwaanyị nke ọzọ na ọnụnọ na-amụ ụmụ, iche na ụmụaka ahụ ya nọ n'ala Igbo. Mba, ha rughi ha na ife aka ncha na ndị mma ọtụtụ n'ime ha na-ewe iwe na nna ha kpọjibeghị ha Amerịka. So if that na ọnụ nwaanyị ka ụnụ mụta ụmụ abụọ ka ụnụ mụta ụmụ n'ala Igbo ma ọnụ nwaanyị tee na abụọ the solution wụ na a ga-achọpụta ife mere na ndị Igbo achọzi ịnọ n'ala Igbo, ife na-achọsị ha n'ala Igbo ahụ. And ọ bụghị those things ndị Igbo na-akpọ afa bụ ya. Ndị Igbo na-ebu n'uche na ọ na-enwero seaport. Oge nna nna m nọ n'ala Igbo enweghị Naijiria, enweghị seaport, ọ nụrụ nwaanyị saa, ha ncha mụrụ ụmụ, ha ncha nọ n'ala Igbo ahụ. Ọ bụghị seaport mere ndị Igbo ji apụ, maka ọ na seaport bụ ndị Igbo mkpa. O nwego oge ndị Igbo bịa very close to power in Nigeria oge Jonathan na-achị, and up to 6 years. Ndị Igbo niile anyị na-eto ụfọdụ nọ na-achọ m ịkpọ afọ ebe ha nọ because ụfọdụ mechaa behave ka mmadụ, mkpọ afọ ebe ha na-arụsị ọrụ kịta ọ na-amara ha ndị Igbo ebidokwa kparịba ha. Bet ụnụ mazi ndị Igbo nọ nso na gọọmenti Jonathan onweghị nke kwuru one day si activate esi port ahụ nọ na Port Harcourt. Ife ha ncha mere na ha gbaa mbọ gbarasịa ya na Abuja bidosie yunivesiti nke ha. Adam ekwukwa na seaport adịrọ mkpa, mana ndị Igbo chọọ seaport ya abịa n'ala Igbo. Ọkwefu Nneka sọpọtụkwa m ime na-ekwu onye Igbo ọbụla kama a ga-enwe onye Igbo ọbụla gbagoro na Lagos ma ọ Ghana na-achị n'isi ụkwụ ya enufe ụmụ nwoke ndị mba. Nwoke onye Igbo ọbụla na nwaanyị 100 ka kwụna n'ala Igbo. Asọpọtụ m nwoke onye Igbo ọbụla ọsọkwa anya wụ na-edo 100 years ma nwaanyị, ụmụ nwaanyị anya na-akwụgharịsịsị m nụbatasị ha n'ụlọ. Mana anyị aghọta n'ife nna nna anyị ha ji wee nụ nwaanyị na-abụ ka ọ ya wee nụọ ya onwe ihe anyị onwe uru anyị erite nye, maka drum shọ na gụma ma ife all the reasons omenala Igbo ji wee sị ka ndị Igbo na-anụ nwaanyị. Part of the reasons ndị omenala ji wee sị na ndị Igbo ya da-anụ nwaanyị ụka anyị enweghị akwụna. Ọnya butere na nwoke nwụọ, nwanne nwoke ahụ ekuchie nwunye, ọsọkwa ya bụ na ọ gafee n'ịtụ ime, maka mana ife ahụ na-agụ nwoke na-agụ nwaanyị na-agụ ya. Ọ na ndị Igbo ma ebe ha si abịa nweghị na onye Igbo ya anọkọta sị dat na-echiri echichi nke a na ụka nka na ọnụ ụka nka na ọnya kpatara na ya amanụ nwaanyị. O nwere akwụkwọ ya wụ mkpọsị afọ ebe ije na efu etu ndị ọcha si fụ onye efu etu ndị ọcha si fụ ndị etu oge ha bịara etu ha si fụ ndị Igbo si wee fụ onye sị na ya anụ nwaanyị. Ha na-afụ onye ahụ asị onye na-eme arụ. But ịma na ọtụtụ ndị Igbo anọzi nwaanyị today. Ọtụtụ ndị Igbo mere onwe ha ife ndị oyibo na-akpọ ịnọk. Ife niile ahụ ife dị mkpa na ya achọpụtasị. So nwanne anyị nwaanyị oge Igbo enweghị amị enweghị polisi, and ndị Igbo dị 100% more secure than now. Oge ndị Igbo enweghị anything a na-akpọ polisi na amị, and ndị Igbo dị secure. Kedu ife kpata na ọdụ ọzọ secure taa? Agwana m n'oge ahụ wee ancient times na 200 years ago abụrụ ancient times. 200 years ago abụọkwa na ancient times. Ọnya ahụ ka ọ Igbo enweghị amị, Igbo enweghị polisi, Igbo kasị na slave trade pụta. Mana ndị Igbo dị secure karịa kịta. 200 years ago Igbo enweghị poverty dịka na onye enweghị ebe obi, onweghị ogbe mgbereke mgbe maka onye ọbụla nwere ana. And interestingly, ọ dịghị etu ahụ na England na London enwere ndị na-ahịa ego 200 years ago mana enweghị ya n'ala Igbo. Ị na-adautu ife na-ekwuje ego Oliver the Twist,
ife niile ahụ ife Igbo kwesịrị ịmata. So nwanne anyị nwaanyị onye ekweghị ume bịaba that Sabbath service na ihe amụta ife ebe ahụ ihe enyere ndị Igbo dịgo serious aka ka ndị Igbo nashi ya na religion nke ha nke ya emekwaghị ife a England mere, Church of England mere ndị England ha wee build home America mụnwa sonọrọ ana na today ndị Igbo na-azọ ka enye ha visa. Ọ Church of England ife aha ya na-akpọ CMS ọnya build England adadị n'elu si na nke a pụta Josiah ebi obite ya abịa na Sabbath echere n'inwe promise outside obi ahụ mekwanụ ndị Igbo mma ebe ndị Igbo kwesịrị ịnọ and even ji akpọ gị afọ the right spirit in you agbaghị nkịtị ya continue hụ na nurture enwere ike ife ahụ nọ n'ime gị Chineke planted inside you na ọma mpụtacha ọ bụkwa na ị bịara onwekwa anything that is lost. Mụnwa wuru eme ile ọma kwụsị ime ife a na-eme today Chineke ya achọ onye ọzọ ya eme. So nwere onye ahụ ha chọọ afụghị ife Chineke chọrọ ime na ọya eme but ana m agwa agụ gbaa mbọ na-abịa ebe ahụ hapụsịkwa teknọlọji asịghọ all these things wụ enwee society dị stable nwee society na force ndị mmadụ iche echiche ndị mmadụ emewu ndị Igbo ama mmewu teknọlọji until na ndị Igbo anachighị to religion nke ahụ si ha na onye ajụjụ adịghị efu ụzọ in other words jụba ajụjụ ife kpata na onwere ibe ndị Igbo na manufacture today na religion ha nọ na ya si ha ajụz na ajụjụ na Kraịst ajụọ na ajụjụ for onye ọbụla na Kraịst anwụọ na for onye ọbụla even in our simple things. Then ụmụnne m na ndị Igbo Hebrew conversation ọ bụrụ na ife anyị na-achọ personal comfort positions ka anyị nwado comfortable mụnwa fụgo na o nwere onye ọ na-enye aṅụrị o nweghị onye ife ahụ solve problem ya nobody. Amarago m ife oge ji nwe obodo ha wiri tupu ije ebe ha just like a na-asị na-akara ụwa ha nka enwezi onye rutara na onye awụ nka ma ọ na onye awụ nka ife ya enyekwanụ mmadụ aṅụrị ewu kene ife mere Igbo like ife kpata na egwu adatụ nwa ụbọchị ọbụla o ji bụrụ agada ndụ nna nna m ha Chukwu wee sị nremi enyere ngo talent ide akwụkwọ enyere ngo talent ịfụ ụzọ enyere ngo talent ibu ahụma one ka ife ije wee merụ ndị Igbo ka ọ dịwakwa n'uche